nke a bụ maka ndị chọrọ ịdị na-ede asụsụ Igbo ka asụsụ Igbo ha bụrụ ịgba ka ọ bụrụ egwu eji isi mmekpọm n'elu ọ bụrụ kpọm isi mmekpọm n'ala ọdịdị ya ọ bụghị ịdị na-eji bekee were na-ede asụsụ Igbo. Ọ bụrụ na iji asụsụ Igbo na-ede asụsụ Igbo masịrị gị, ngwa bịa n'ebe a, ihe onyonyo a bụ maka gị. Ị gaa na Google Play Store nke ga download application a m bugharịrị ugbu a na-akpọ ya Swift Key, Microsoft Swift Key. Ma ide Swift Key ọ ga-ebubutere gị ọtụtụ Swift Key. Ile anya maka nke a nọ na ihu fonu m ebe a, ọ ga-ebubutere gị nke a, o bubutere gị ya, ngị download ya. Ọ bụrụ na ị download ya, ngị mepee ya. Ngwa ka mepee ya ka ịhụ ka o si adị ugbu a. Anyị emepeela ya. Imepe ya, ị ga-ahụ ebe dere akaụntụ. Hapụga nke ahụ edere akaụntụ, ị gaa n'ebe dere languages. Ngị metụ aka n'ebe dere languages. Ọ ga-ebubutere gị ọtụtụ asụsụ dị iche iche. Ihe niile a n'ebe a bụ asụsụ juru n'ụwa. Ọ dị ọtụtụ. Ngị ga-achọ nke edere Igbo, ịchọkwa nke edere English United States. Ya bụ ị ga na-eyuzu bekee were na-ede, na-eyuzukwa Igbo were na-ede. Ị gaghị eji naanị Igbo were na-ede maka ị ga na-ejikwa bekee were na-ede, mana ọ daa n'iji Igbo nga were nke Igbo. Ọ bụrụ na imepe nke Igbo, nga gbanyesịa ha wee bido malite were ha meme ihe iji hụ bọtịn abụọ n'ebe a bụ maka download na ha already. Aka iji wee hụ these two buttons. Ị download ha gị ọnụsịa the two buttons. Ngwa ka ime ya ka ịhụ ka o si adị. Ọ bụrụ na ị download ha gbanyesịa ha on, gị gaa na keyboard bido type nwa. Ịpịdo aka na o ebuputere gị ndị esomere kpọm, ngị wega ya na nke kpọm dị nya bịa. Ị hụrụ ya? Ọ bụ etu a ka o si adị. O mpere ugbu a bupụtasịrị m ihe a na-akpọ prediction. Ị hụrụ ya? Ụdị ụbọchị. Ya bụ ọ bụrụ na ụbọchị ka m chọrọ ide ugbu a, metụ aka na ụbọchị. Ya ọ bụrụ na ụdị ka m chọrọ ide, metụkwa aka na ụdị. Ya bịa. Ngwa ịpịdo aka na o buputere gị ka esomere kpọm, ngị wetuo ya. Etu a ka ọ dịkwa. Ịpịdokwa aka na ọ ga-ebuputekwara gị ọtụtụ ngị ije na nke ị chọrọ, ngị ebutuo ya. Ma ndị nwere ụda elu ma ndị nwere ụda ala. Ọ bụ nke a ka m na-eyuzu. Ngwa ka anyị dee ihe ka ịhụ etu o si adị. Kedu ka ụbọchị gị taa si wee gaa? Ị hụrụ ya? Lee ihe bụ asụsụ Igbo. Kedu ga-ede kedu, mba. Hụkwara ụbọchị, ị ga-ede ụbọchị, mba. Ị hụrụ etu o si adị? Ọ bụ nke a ka m na-eji ede ihe niile m na-ede n'ahụ. Ọ masịkwa gị ịdị na-eji ya were na-ede ihe maka ọtụtụ ndị mmadụ majụ maka ya. Ị gakwa were ya ịchọzie ka ị customize ihe ndị ọzọ dị si na ebe a, ị gazi emezie ya, mana onwe ihe njide